Igbo ndị ọma, ekele m unu. Aka m bụkwa obere nwaada Nwoye Chimapụta. Abịara m ịgụpụtara unu abụ nke Maazị Obi Nwoye dere. Isiokwu ya bụ Egwu so nwee nwee. Mgbe ntorobịa ji tọta, o tokwudo ụda egwu na-egwu. Ihe bụrụ ntorobịa ụtọ egwu bụ ọ na-ahatụ ara ara, a na-agba ya agwụ agwụ. Ihe ha na-agụ na-enwebe ụda ndakọrịta, mana isiokwu ha bụ turuu. Ị chọọ ịmụta ịgụ ya, i buru ụzọ meta ọkịrị na keneri enyi. Ị chọọ ịmụta ịgba ya, ike ajụ n'ume were zọnyebe. Ana m achụdị ndị ntorobịa n'ihe anyụrụ anyụ. M ga-eji ihe ahụ gbaa azị. Ndị egwu so nwee nwee. Nyekwanụ nkwa gbarama ma kwuruma. Unu agbafukwana uche, uche agụfukwana unu. Ka emesịa.